Akwa Tiwara Aki ife gboli Igbo ya linu nyana mezi no banana mbaranu nyaka mubu Nwodo jitibenu mwenugu no negwu asini ife kalia ife onu aponyo gboli Igbo ya le manife gboli Igbo ya linu na nyabi ife kalia echiche mmadu nghọta mana onyinye Chukwu nyelu onye n'enu ụwa nọ na nya ka o ejibili bụ onwe ya nọ adala ejikwue na agbonu na akala onye na-edu ya na adeficha kalaka nọ yesa onye zika anyị na-ekwunu Akwa Okuko Tiwara Aki obele nwachi gozila gozi Mesaya ndị Idemili ego dị na butu n'ọba alụsị nwere Igbo bodogbunu alụsị na-ebute ego n'ụwa donu obele nwachi gozila gozi onyinye Chukwu nyere ike iji bili onye ọma gaba n'iru n'ụwa Idemili chinyelu onyinye dị ebubenu onyinye pụrụ iche donu nwachi ya bunyere ofo n'akanu nnukwu ofo ka o bulu tinye obele nwa n'akanu ka o wee zozi ụwa ndonu onye ka na-ekwuzi maka ya nụ powerful prophet Chukwu dozie m Nwangwu Akwa Okuko Tiwara Aki 1 n'ọba Idemili local government Anambra State ego dị na boot na Nioba celebrity native doctor ụfọdụ kpọrọ ya African Jesus ebe ụfọdụ kpọrọ ya Messiah na Anambra maka ife obele nwa na-alụzinụ ndị ọ na-enyela aka ụmụ ogbenye ọ na-azọ ndụ ka o kpụzie maka okporo ụzọ dịrị ọra obele nwa jilaka ya wee lụzianụ aga maka olu unu ya bụ akụkọ ọfụma maka nye ya oliju na egwu yesa nkwa
ebubo odogwunu okelusi na-ebute ego n'enu ụwa nya ka anyị na-ekwuzi abụrụ obere nwa mụsị anyị ketu esi amụ nwa n'enu ụwa donu obere nwa wee donitezienu o wee gụba akwụkwọ wee gụsizienu mana mgbe ọ na-agụ akwụkwọ ụmụ ụwa wee bido wee kọbazienu ụfọdụ si na o nwere ụlọ ya banye n'ụwa ụfọdụ si na ọ dị isi ọgbụgbụ ọ gịnị ka ọ ya emenwuzi n'enu ụwa o nwere ife ọ ya emetanwu mana ọnụ ụmụ ụwa abụrụ ọnụ Chukwu n'ife Chukwu kwuru n'isi mmadụ na nya ya bịazi na mmezu bakala ji kwuo na akara aka dị eficha eficha onyinye onye ji bi ụwa ka o ya ejibilizinu ofu mgbosi obodo na-ada yatanu ewe kpọkọ onye ndị odogwu dị iche iche kwasị n'obodo dị iche iche wee bịazienu ka e wee mara onye ya emife odogwu onye ya emife dị iche n'obodo donu ndị odogwu wee pụtasịzianụ onye ọbụla na-eme nke o ji bịa onye pụta ome nke o ji bịa mana ife niile ndị odogwu na-emezinu o nwere nke tụrụ obodo n'anya obele nwa wee kunitezienu o wee kpọzie ndị odogwu bikonu ọra na eze ndị odogwu ụna ga-enyetu ụmụ obele ohere ndị mmadụ wee mụbasịa mụnụ ụfọdụ wee bido kwubenu ọ gịnị ka obele nwa nke ya emenwuzinu mana obele nwa pụtazinu welu akwa ọkụkọ wee pụta o wee gwafasị na nya ga-eji akwa ọkụkọ a wee tiwa akị ụfọdụ mụrụ amụ ndị ngo wee sibe ewe kpọkọnyezi akịnụ ụfọdụ ejebefanụ kpụtụzi aka iwe gbosazianụ ka fafuzi ife obele nwa menwuziri obele nwa wee welitezi akwanụ wee tiwaba akị niile ndị obodo butere ife a wee gbuo obodo ya obodo wee tibe mkpunu ebe a ka na owetuzie Akwa Tiwara Aki na Nioba mpompo nwa ndị obodo gwu ego nọ na buutu onye chichinu pawa PDP triple power n'izobili elibakụ agwụgwụnụ ego ya dịka osimiri donu ego ya nwere ogwugwu ma nchanụ mụbụ Nnamdi Nwodo na-ekwunyeli gaba n'iru eze oyi mụnụ n'ezie na ịnwere ọdịda ọzọnụ onye si na gị dị ife dịli ya onye nwe ya eje na zelu mmiri maka gịnị onye bụla ebe bugonu ife bala ebe basigonu imelu ogbenye ọbụla ọgaranya ụmụ ya uche imelu ọgaranya rigariganụ n'eke ndị uwe tielu ya egwu ahụ odogwu omelu ụmụ ya uche onye chichi yesa Akwa Tiwara Aki n'obodo Idemili onye mkpọmkpọ n'Igbo onye ego nọ na buutu n'obodo gwunu ego osimiri ada agwagwunu akụghị nọọsị na Chukwunu onyinye yi nọọsị na chi ụwa iji na-emezi n'elu ụwa obele nwa mebe ọgagaba n'iru oji ụgbọ ogo ndị egwu n'ụwa oji moto eme ọgọnụ oju na-eme ọgọnụ obele nweta inyere ọfọ n'aka alụsị nwere Igbo odogwu Akwa Tiwara Aki n'ọba akwa onye ọba n'Igbo odogwu onye ọba n'Idemili obele nweta inyere ọfọ n'aka
Africa Club of Nigeria Nnodan na Nepuo Akwa Africa Jesus Idemili